is your boy DJ S Shine Best International. When I wake up in the morning, I say, Mula, now you're about to be well. Papa, we don't know we back. DJ Life, and then no. Okolokon na lisi Kenya kaina yo lisa. Akife mwe na kaina yo kichuko. Hey, ngeka mamfwanyo. Amosu mano. Ayi geje na tata. Cause even know me but Life. Chukuna cause even know me but Life. Manage na la chuku do efa o. Makeja la ya bisite o. Chukoli sato. Chukuna cause even know me but Life. Chukuna cause even know me but Life. Manage na la chuku do efa o. Makeja la ya bisite chukoli sato. Papa kati fa fogele. Kama kati la popo ya je popo. Manije kosilike chukoli sano kosi akana bombo alati enter confirmation must everywhere go malama hallelujah gada ifika mamanyo ndeka mamfanyo amosu wanyo ayijeje na lata o akantu mili akantu bili nyakaina yo chukunna kosiba numi boteli fe na la chuku do efa o makeja la ya bisite o chukoli sato chukunna kosiba no mi boteli fe chukunna kosiba no mi boteli fe faneje na la chuku do efa o makeja la ya bisite chukoli sato chukunna kosiba no mi boteli fe chukunna kosiba no mi boteli faneje na la chuku do efa o makeja la ya onye vu ego ji ike oyi inwe ego inwe konde ni nwere ego ogbenye akarịa ya alụ
inwere ego ni iburu onye okwu na ụka ya ego ka eji emechi okwu ego ka eji azụ ana ego ka eji enye nsogbu ego ka eji ekpe ikpe inwe ego ikpe ga-emechie mana inwere ego atụọ gị mkpọrọ maka inwere onye na-ekwulu iyi akụ na-ebi okwu akụ amaka onye ọbụla na-achọba ife ọhịa eme ibute ego ka ndị ọzọ si bute maka akụ na-ebi okwu okolobịa ji gbaba mbọ inwe gị inwe ife dị mma inwe gị inwe n'ụsọ nne inwe gị inwe afa nna ya onye na-enwere ego adị enwe sọnne ị na-anụ eze ndị amụma egwu na-agụ atọ onye amụma egwu odegwu amụ na-agụ eze Chukwu ọmụ na-ekwu okwu onwere onye maka si kwado na nke ikpeazụ ị na-anụ aga m akọlụ na akụkọ ka nkọlụ na akụkọ ife melu n'oko ka mụ na-akwụ ịgba na-akụ na-ebi okwu o nwere otu nwa sonye ka nna ya mụrụ wee nwa ị na-anụ afanya bụ Chinedu wee tobo onwere onye enyemaka ịma na nna mmadụ nwụọ mgbe ahụ ka ọ ga-enwe onye ilo mgbe ahụ ka ị ga-enwe ndị ilo ofu nwoke a na-akpọ Barnabas nwere ego gbogbo onye nnukwu ego na o butere ike bajezie nna Chinedu wetulu mama Chinedu wetufuo ya na Chinedu ha wee jee alịba fe nwere befa na alalụ Chinedu wee kwaba agwa kedu ife nne m ga-eri Barnabas wee bakala anaba n'ike maka onwere onye na-ekwulufa mgbe chi nwa mgbenye fọlọ degbu oyi ife dị ike wee mebe Chinedu na-aga n'ụzọ wee zute onye enyemaka ọ sị ya nna ya kedu ife mmemere ọ sị ya mejela akwụkwọ ma ncha na m agụrụ akwụkwọ ọ sị na ị chọrọ ịgụ akwụkwọ Chinedu si na ọfụ na onye enyemaka o na nga agụkwa akwụkwọ ka weduru Chinedu wee naba obodo oyibo ebe ahụ ka ọ nọ bute nnukwu ego Chinedu wee nata n'oko wee bata n'oko wee chọba ife nne ya maka na ego akarịa ma mgbe a na-emegide ya ụmụnna ya ekwu n'okwu mgbe Chinedu bụ ike nata n'obodo wee gbaka Barnabas wee tinye alụ eme nwa nchọrọ ka ọ nwụọ n'ọdịsikwe ndụ wee butezie nnukwu ego kedu ife mmemme Chinedu wee bata n'oko wee buru budoza wee nata wee jebe na be Barnabas wee tudu ya aka si ya kwatuo ya budoza kwa ụlọ si na ife nna m ka na-azọ maka obi ike ana niile ahụ ka a na-alụ ya Chinedu wee natasịkwa nne ya maka obi nnukwu ike ọdụ obodo enwebe aṅụrị ndị mmadụ etibe mkpu ife Chukwu na-eme naanị isi ya na-edunye ya ka onye amụma egwu si si onye megbu nne mmadụ maka na onwere ife onye niile mmadụ maka na ojila ego onye egbu nne mmadụ maka na onwere ife maka na echi dị ime onwere onye nwe ife chi ga-amụ ka mụ na-ajụ Chinedu mesi abụta ike wee batazie n'oko wee jide ana wee gbakasịa ọrụ obodo na-akụrụ ya aka oyi every year ọ na-eke ife ọ na-eke ego ọ na-eke ụmụ ogbenye ife afọ onye na-ekwu ya
anya bụ ụmụ ụwa akụ na-ebi okwu anyị ma akụ na-ebi okwu amala ije ọbịa ije amala Chinedu onye dị enye ndị ọyịmụ onye na-eme ihe ndị ọyịmụ ka ndị ọyịmụ ugboro ibe kaje zute ndị ọyịmụ kajebe Thailand zute ndị ọyịmụ ka kwudo degbuo na Thailand odegbu mmadụ amụ na akọ n'egwu ebuka mmụọ na-eke odegbu nwa na-ekete ego ka isi eje ọbịa ka isi eje ịmadụ onye nne is your boy DJ S Shine Best International. ụfọdụ mmadụ egofe nwebe obi sali onye nwere ego na-emife sọli ya onye nwe ego ịmala etu o si mee mana onye dala ogbenye n'ụwa onye nwe ọgọdada gbasi egwu ike ịma na onye dala ogbenye na-adịghị mbọ onye dala ogbenye adaba mba aga n'okwu ụba na ego nke ogbenye si lọnụ ebe isi akwụrụ ka ọ ga-akwụrụ ebe isi anọdị ka ọ ga-anọdị ịmago na akwụ na-etigbu ilu mana ụnụ amago na akwụ na-esi obi ike ọ bụ na onye afọ kpata ekechi niile olodo na onweli ndị mali nna ya ụla olodo na onweli ndị na-alịfa alịfanụ olodo na onweli ndị tiri baba ya ife onye kpata ego mala etu o si eme nkụbazi na Chijo ga-ekwube ego ife ka anya m fụlụ ọnụ m wee bido okwu onye nwere ego ndị n'ụwa na-eme ife sọli ya ụfọdụ ịgbata ego fadọlụ geti kpọchie ịchọlụ fabi nọdị n'ilo ụfọdụ ịgbata ego fekebe ndị obodo ife ụfọdụ ịgbatala ego na-ebunye moto oke mmali onye nwe ego oke mmali etu o si eme onye kpata ego ịmala etu o si eme onye kpata ego ịmala etu o si eme ụfọdụ ịkpatala ego na-agba mmadụ pọtọpọtọ ụfọdụ ịkpatala ego na-akwụsịbulu mmadụ ụfọdụ ịkpatala ego dị nwa mle ụfọdụ ịkpatala ego fabụ afọ njọ onye kpata ego dị n'ụwa ịmala karakta onye kpata ego ịmala ego sapapa onye kpata ego ịmala ego sewiwo onye kpata ego ịmala ego sewiwo yes sir.
nụọ nwanyị nụ wee mụtazi ụmụnne abụọ nụ afa dị ọbalị abụ Ifeanyị Chukwu obele nwa bekene dịrị Chukwu mana abụọ na-asụ ụzọ nwanne wesi na nwata wee tobenụ etosi ajebe akwụkwọ ọgụba akwụkwọ wee kwụsị ya Ifeanyị Chukwu wee jebe odibo donu o wee jebe odibo n'Ọnịcha donu oluzi Ọnịcha dogbaba odibo gbasị ya wee batazi ego oyibo o wee loto obele nwanne ekene dịrị Chukwu wee nata na vileji wee kpọrọ nwanne ya kpọlie ya nata n'Ọnịcha donu ọgbọ onye ekene dịrị Chukwu nwanne m mụ na ya ma nọ n'Ọnịcha donu obele nwanne m na igeje obodo oyibo nụ ekene dịrị Chukwu wee kwadobenu nwanne ya wee debele ya akwụkwọ o mesiala ya akwụkwọ jebe obodo oyibo nụ ekene dịrị Chukwu wee duzie oluzi obodo oyibo wee kpata ego nụ wee bute ike ka ike n'obodo oyibo nụ olulu ahụ na-abụ ọkụ wee gbaa n'Ọnịcha donu wee gbalie ngwafe Ifeanyị Chukwu wee gbalie ngwafe Ifeanyị Chukwu wee bebe alịlị donu edizi ebe nke si n'idonu ngwafịa njelini ọkụ gbalịa nchanụ elu elulọmaka ana elulọmaka alịlị Ifeanyị Chukwu na-ebezinụ ofu ọya nwoke wee batanụ ọya nwoke wee si obodo oyibo wee batanụ ọgbọghị Ifeanyị Chukwu edizi ife na-ebela akwanụ ekene dịrị Chukwu nwanne ya bụ onye ego ọ batali nnukwu ego n'obodo oyibo ọ nwanne ya ka o bunye ya ego oyibo Ifeanyị Chukwu wee ficha anya ya wee tụtụrụ foto kpọọ nwanne ya ekene dịrị Chukwu ị na-anụkwa ife nnafụ ọkụ gbalị ngwaafịa m nwanne ya ihe nọ nakwa o nwere ọzọ ife nnalụ nwanne m elulọmaga na elulọmaga eli nwanne ya agaga nnukwu etu si dị ekene dịrị Chukwu wee mụba m kpọọ ya Ifeanyị Chukwu ofu ajụjụ ka m chọrọ ịjụ ị na-ege ntị nwanne m ọsị ajụọ ọ na-eme ọbala fụrụ nke olile nnu ọfụ nke o nyere ndị mmụọ nwanne ya wee bee akwa ofu nwanne m nyere aka nụ n'ezie na obele nwanne m mkpọjere obodo oyibo ya na agwa m na ego adịrọ ma nchanụ ma anụrụ m na ọ batara ego Ifeanyị Chukwu wee yọba nni alịlụ ụwa gị Ifeanyị Chukwu na-ebenu akwa alịlị Ifeanyị Chukwu na-ebenu o wee luzie na Disemba ekene dịrị Chukwu wee natabanụ ọ natabalị wee kwụgbọ ụgbọ na laịn ọ nata oluonokejo nọ na ego oluonokejo na omedonejo nọ na nkịtị ọ na-eke ego ma nwanne ya nọ n'afụfụ ifuko na onye kpata ego n'elu ụwa n'okwu onye kpata ego ịmala etu o si mee ogo n'ụda n'ogbenye unu na-asụ ụsọ nwanne oluoge ịkpatala ego ilozo nwanne yi onye kpata ego onye kpata ego ịmala etu o si mee ịmali na ọdịnihu ike dị ịmali na obodo obi sali ụfọdụ na-agba ndị mmadụ kpọtọkpọtọ ụfọdụ na-akpọchi geti fe ụfọdụ na-anọ n'elu onye kpachata kpatasi na ọnọrọ n'ụlọ donu onye kpata ego ịmali etu o si mee onye kpata ego ịmali etu o si mee. Yes, sir. Is your boy, DJ S Shine Best International.
ka ndị mmadụ malinu oge mmadụ dara ogbenye n'elu ụwa nụ ozugbo omume ya ịma mmazi etu o si nenu ọ bụ na ọgbado ego echi n'elu ụwa nụ ịmala etu o si mee ịmali karakta ya ịmali na onwere afọ njọ ụfọdụ ịgbala ego wee tụọ mmadụ nganụ onye fatụrụ nga ka nọ na nganụ aka ifi nafa akpatala ego oyibo onye bata ego ịmala etu o si mee Chijioke onye atani n'aka m nọ n'egwu ka ije ndụ ka ịbịa maka gịnị ife anyị ka ga-agba n'ụzọ erika adaezigbo onye nwere ikuku ngọnụ onye kpata ego ịmala etu o si mee ka ị na nụ ịmala etu o si mee onye kpata ego onye kpata ego onye kpata ego n'elu ụwa onye kpata ego ịmala etu o si mee ịmali n'okpere ajọ obi ụfọdụ ibu ndị ọ na-atali aga ibi nafa agbala ego odibo o nwere ndị na-enyefe cheki dodo o nwere ndị na-eme gọmaflaji o nwere ndị na-eme wotisi bịa wolisi maka ibi nafa agbala ego ozugbo ego banye m ụfọdụ ada bụ ụlọ ma na-eme wotisi bịa wolisi abụ ndị ojojo maka ifinye na mba katala ego onye bata ego ka ị na-anọ onye bata ego ịmala etu o si onye bata ego onye bata ego kwụna onye bata ego ịmala etu o si onye bata ego onye bata ego onye bata ego ịmala etu o si ya dị ka o si dị mma mmekọ ka ụmụnne hụrụ ka o si dị mma batabila enye nwanne ka o si dị mma mmekọ ka ụmụ ọgaranya hụrụ ka o si dị mma batabila enye nwanne ya dị ka o si dị mma mmekọ ka ụmụnne hụrụ ka o si dị mma batabila enye nwanne ka o si dị mma mmekọ ka ụmụ ọgaranya hụrụ ka o si dị mma batabila enye nwanne Igbo ndị etiri ụmụ ndị tọfụrụ mụbara ya na ndụ na ndụ three wise men na ndụ akwụkwọ na-achọpụtara ife na mmadụ Chief Janet Chiagidi Zobalo mmiri na-ezoro na kizi na ndụ yana Chief Donatus Ajama Akpọ na ndụ yana Chief John Chukwemeka Omifukwu na ndụ soro na-eme ọfụma kụziere na ụmụ nwe furu anya maka na ife jikọrọ ọnụ si na mmụọ si na mmekọrịta nwanne na nwanne karịrị obodo na ndụ ụfọdụ ụtọ nwanne na nwanne karịrị akwụkwọ na-atọ na ndụ ọnwa ebe a na-achọ achọ na ndị Igbo na ọ bụ ụtọ nwanne na nwanne na nke ikpeazụ ha nwanne Igbo furu efu na ndị Igbo nwanne m na ọ bụ udo n'etiti nwanne na nwanne ọ dị mma nwanne na nwanne na ọ kọzila akọ na nna Igbo n'obodo anyị ya mana afụrụ m ofu ebe ọ bụrụ na ndụ wee sọọ m ụzọ na mmụọ nwa akwụkwọ na-atọ na ndụ jere jikọ onwe ebe ọnụ wee jide ụmụ na ndụ fọdụ eme nwanne onye ruwa na-agba mbọ ka nwanne ya wee nwekarịsịa ụmụ na ndụ n'ụlọ dị ezigbo iche ujebe na na ndụ maka aja na na ndụ aja mmadụ ga-edobe ngozi Chukwu bịara na ndụ oludo na na ndụ wee kwuo obi nwanne karịrị akarị ya dị ka o si dị mma mmekọ ka ụmụnne ka o si dị mma batabila enye nwanne ka o si dị mma mmekọ ka ụmụ ọgaranya ka o si dị mma batabila enye nwanne ụmụ
bịa na ndo redosi n'esi na ndo ụka mma n'osi n'ifute wee bịa ọtabili onye nwanne ha gabaji wee solite fagụrụ akwụkwọ agụrụ ya n'isi fa mesịrị bata striti wee chọba akala agaba onye ọbụla wee zọba onwe ya ịmara ibe a na-eme adịrọ isi chacha mmanụ acha chukwu dịkwu ya ọkụ ịfụrụ ya emegide ya n'ife iwe ego wee webe Kenneth na Lagos wee gbaba mbọ o wee bụwa n'afọ ụbọchị ohu nne mụrụ na ndo niile a na-akpọ Igwe ya bụ nwaanyị wee bịa na nlọ wee gosi Kenneth oke mgbọrọgwụ eji agwọ ya maruka mgbọrọgwụ ka ibu ihe one n'ụwa ya ka o ji kechi ego kokliso wee dị iche maka okliso apụta abịa ọkwụ niile wee chili aka elu ihe bụ oke mgbọrọgwụ wee bido ịkpa ike ọkụ wee ma afịa ndị mmadụ wee buru ego bịa afabụrụ distributọ na Anambra mana Igwe jụrụ ajụ echọrọ nwanne ya bịaba wee lụta Ọnịcha dowefu aja mma o wee kpọọ ya nwanne m mekwa ibe Chukwu nyere anyị n'aka maka ekwere ka ọkụ gbanyụọ ndonawa abụrịmanyi wee bụrụ aja mma wee tinye n'ime ya nọ n'ụwa o kwere izu na okwere ọnwa gokoklis achawa nyaba afịa wee sara ọkụ eyi mana ịgba na-eme n'ịfụnanya na-ejere onwe ya ọfụma ozigbo abịa dị mma na-ele onwe ya nwa akwụkwọ na-ata na ndo wee bido ọnụ ụna afụgo mụ na ndo wee bido ịkpọkọ ego ndekwu ya ebe a na-eme nyabụ ife ka ome ife ukwu na ọjọ obodo oyibo wee tụba ọgwụ na-atụnata ọgwụ na Naijiria aja mma na-achịkụ ya ọ bụrụ bizinesi ọ na-aga ọfụma ebe onye ọbụla n'ime fanahụ ọ na-eteli nwanne ya ka nwanne ya esi wee karịsị ya ya bụ ibe na-asọ m ụsọ na abụghị ịfụnanya ụmụ na ndo n'unu dị ezigbo iche ujebe na ndo maka jee na ndo aja mmadụ ikpedo bụ ngozi Chukwu nyere na ilibụ ụmụ na ndo ọnụ na-eme ọgwụgwọ aja mmadụ ka ma bụ ngozi Chukwu nyere na ya dị ngozi gị mma mmekọ nke ụmụnne ngozi dị mma batabila enye nwanne ngozi dị mma mmekọ nke ụmụ ọgaranya ngozi dị mma batabila enye nwanne nwati na-akpala ọwa laiti fucha dinis webalụ mmiri na-ezoro ọla na ndo ya bụ director Cocoa House West Africa Limited ọkụ ịnụrụ ya bụkwa director Brikenaba Nigeria Limited ọkụ odogwu oyi ya bụ director Heritage Entertainment na Lagos State ọdụ ịkalịsigo odogwu mmiri na-ezoro ọla n'elu ụmụ nwanyị ọma Chukwu jiri chọọ gị mma isisi Chinelo wabalụ bụrụ mma nwaanyị ojikọbịa keneghị ọjọọ ga na agbala eze lechaba anachi melụ gị mma nne mụrụ ụmụ dị mma mmiri na-ezoro ọla na ndo ojikọbịa keneghị ịgba kene na ọdọgbo mmiri na-ezoro ọla na ndo ọsị gbadụ na ndo ka nna gị ọdọgbo iyi otu ike bụ mmanwụ abalị bala nwaji agbala fọnụ ka nna gbadara ife omenala n'ụwa na-enugo erigbe agwụ akụkọ ya bụla ya ojigbo tere mmadụ onugbo kere ya ụbọchị ọlụ nwoke nwa si ike nga na ndo wee bịa onye ọ ga-adịlụ mma Chief Donatus aja mma aka mbọ na ndo chikọbịa kene Managing Director Ajado Supermarket West Africa Limited Director Triple A Exclusive Hotel na Nasabo osikwa ebe anyị na-alaja aka na asaba ụtasị mọni na lote ebe anyị na-abụ olingo Triple A akalịsị ya
mogo Chifu John Chukwemeka Omifuku Nando Ogandi Aga Chikobia Kanei Oyaga Dele Mani Wherever Chok Siamanu Chief Executive CCO Gamma Global Services Odafagogi Malafondo Chikobia Kanei Dalibu Mwaya Male Mrs. Rose Chukwemeka Osoni Emogo Why Manarisia Chikobia Kanei Bigile Maya Fumane Noha Ibakelo Yama Omifuku Yamukama Omifuku Angalanyo Dawai Mamunango Odamunanga Diwadabo Yakele Yamangakele Maya Delema Oyimugama Omifuku Chikobi Kale Is your boy, DJ S Shine Best International. Is your boy, DJ S Shine Best International. This special track is dedicated to Nze Chibuzo Boniface Onyema Osuofia na Nioba Ikenyelugu Idemmili Obochimbize na Anambra Ichele
Ọsụọfịa ala na-azụ nwa ike nyelugo odogwu be m Ọsụọfịa ala na-azụ nwa Ọsụọfịa ijele awele ije n'ụwa n'osi na chi ego n'ụwa n'osi na chi nụ Chukwu na-agụla agọzinu ye n'ụwa n'osi na chi adịmma ije n'ụwa n'osi na chi ye n'ụwa n'osi na chi adịmma nụ Ọsụọfịa alụsi ego nnu nnukwute ego nnu akata aka ike nyelugo nnekwu mmadụ dike ndikelele Ọsụọfịa naanị ọ bụ odogwunu ala na-azụ nwa ọkwala ụzọ n'ịkpa ike nyelugo dike ndikelele ijele awele tense olibe tense ọsịọmale o nwere akwụkwọ Chukwu delu naanị ọba nwanne m nụ Ichie Nwake ọba alụsi ego n'ide mmele ike nyelugo be anyị nụ dogbukwala ụzọ n'ịkpa nwa mụlụ naanị ọba nụ aka Chukwu dị n'alụ ya nụ ọ na-etonite n'ụwa ya nụ ya n'ụwa na-agba yala mana ya na chi ya dị na mmanụ maka na onye Chukwu ya gọzi ka ọ ya gọzinụ onye bụ na akpala ogbenye nụ Chukwu gọzie ya nụ na ọ na-eli ego ọfụma nụ maka nnọọ ife ọgbalụ n'ụzọ nụ maka na ife agbalụ n'ụzọ na otele aka ngwa Chukwu kwelu ndị ọba nụ Ọsụọfịa bịa alụsi ego nụ mbọsị m bịala imebi ido na be ya nụ odogwu wigidolu m ego nwekweta nụ ụmụaka na-agba egwu onye ọbụla abụba ego nụ ije nụ esika ala na-azụ nwa bịa n'ụlọ nụ ịmali fimelụ ndị egwu ibe m nụ memugobi dị m mmanụ Ọsụọfịa nụ ike nyelugo ala na-azụ nwa ọkwa lụzọ n'ịba na mụ na-ekele yi alụzi ego ike nyelugo dike ndikelele ọkwọnya bụ CEO Chibon Hotel and Suites na Nioba ezigbo mmadụ adịlọ fecha ezi oyi na-ekene m ọgbọ ya bụ Chairman CEO Chibon Estate ọgaranya obi dị ọcha ọgaranya nwere obi sale ọgaranya na-enye ego ya na-enweli aṅụle ije n'ụwa n'osi na chi ofu ife na-ewutie n'ụwa ya nọ na tupu ọkpata ego na nne ya nabagonu maka na fanọlọzinụ ka afọ mụlezie ka o wejegolibe akụ na ụba nọ na-esi na chi nụ ego na-enwe n'ụwa nọ na-esi na chi ọsị m kenezi nwanyị ya nọ Ifeọma onye ma nwanyị ọma nọ lọlọ ogolimala obi di ya adịfe osodi ya bakodogwunu
ọkwa mmadụ ka ejizi aga nnọọ ka njezie nnu ka nje kene ụmụnne ya nọ nkenesi ụmụnne ya mbịa kenezi ụmụ ya nọ maka nne n'ụwa nnosi na chi ọ si m kenezie nwanne ya taa bụ onye ma nwanne m nzechi adịka obi na-ekene m odiga nwanne m na-ekene m maka na agwalụ m ọsụ ọfịa ya lechaba ka ndị eluigwe cheta gị ya ijele awele ọ si m kenezie nwanne ya Ochukwu onye mma nwa Chinemelụ nwanne yi n'okenneyi ọchịagha ide mmiri n'onekene Alochukwu onye mma nọ bụzi nwanne ya nọ DYC kọmanda ọba yutunu nwoke nnusi ọgụ alụsi egwu n'okenneyi nụ ife ndị ilo lo n'ọgazila ọfa ọ bụrụ ụzọ ndị ilo na ịga nwungonu basi ndị le ndị Fulani ma ndị Fulani panọ nnọsọnụ ugo buzue n'ọgachakenu nwoke nnusi ọgụ na-ekene onye dịka onye mmanụ ebe ndị Blaki na-ekene nwoke na-adị ka nwoke si adị ezi oyi mụ na-ekene m ka nkenezi ụmụnne ya ndị nwanyị fugonu ọgọnna na-azọ ogolimu obi dị ya na-ekene m Ada Zion nne ka m otu anya nụ ogolimu obi dị ya nụ Ogọba na-eke nnụnụ alụsị nwe egwu nọ na-eke nnụnụ nkwa Chukwu kwelu ndị ọba Ọsụọfịa Ikenyelugo anyị Ọsụọfịa nwoke m ọkwala ụzọ n'ịba Chibuzo onye ma nwoke m alụsị ego chiamanụ nwanne m dike sonso olibe sonso letaba dia sawa oya amala Ikenyelugo naanị ọba Ọsụọfịa na ọ na-enweli aṅụrị ya na lọlọ ọmụ obi dị ya Adịfe nwanyị ọmanụ nwanne ji ndaletọ ife tebulu wọta na nịọga basi m kenne ụmụfanụ ụmụaka Chukwu ji wee chọfa mmanụ Nze Somtochukwu onye ma ochi na nwata kwa aka na anịọba ya na Nze Dabeluchukwu onye ma Akụchukwu na anịọba Nze Chidera onye ma ọ dị na Nweriakụ na anịọba n'ezie na Adachukwu ji chọfa mma Chimamanda onye ma Akwụgochukwu nnukwu ada Chibuzo Boniface onye ma Oya bichie nwoke ọba alụsị ego afọ musili odogwu
ọsị nke na ụmụ ya ka njezie zute ndị ọyị ya nọ ndị Odogwu na-amasị nọ. Tell me your friend, I will tell you who you are. Ụsọ nwanne nọ dị ụtọ ife dị ọla anyị nọfụ Ifeko Nigeria Limited ezigbo Tobichie Nwoke Ọbadike ọgọghị nọsi m keneyi Nnamdị Onyema akpị na China nwoke m ọzọ dị n'obi ndị ọba nwoke m nụ Ichie Nwoke Ọbasi m keneyi n'ọkwa mmadụ ka eji aga Obinna Onyema Ekwueme wa na Aniọba Odogwu jelu Lagos kwechili n'ọkwọ na Alaba ka ọ na-agba mbọ nụ ezi oyi akata akasi nke nneyi Emeka Onyema nwoke m Odogwu na Daka Odogwu si nke nneyi nwoke ọbanọ si nke nneyi Odogwu jelu Daka jewe gochili n'ọkwa mmadụ ka eji aga mmadụ bụ na apịa zụlụ ọkwa mmadụ bụ na apịa zụlọ ụbọchị nwanne n'ezi oyi ma Chiedu Onyema egbe eji agba ego wanọ na Aniọba Ọsụọbịa nọọsị m keneyi n'ọkwa mmadụ ka eji aga Nwachi Onyema Tochukwu Ogbuefi Nwachi na-emelụ Chairman Nwanne dị na mba Friends Club of Nigeria Nwanne Ichie Nwoke Ọbadike ọtọlonye na ibia ya dịbazia maka na Ugochi tụbelu mmadụ n'ụwa na mmadụ apụlị n'ala ya ọgwachi na-eme eze ọkwa Ugochukwu ga iji aga ijela oya sawa Is your boy, DJ S Shine Best International. Ọsụọfịa ala na-azụ nwa ike nyelugo Odogwu gbem Ọsụọfịa ala na-azụ nwa Ọsụọfịa